is Biafra? Not all the Ijaws. Ijaws are divided between the Bight of Benin and Bight of Biafra. We are the owners of Biafra. Biafra is an Ijaw name. Biafra, we own it. The territory identified as Biafra is Ijaw. Maybe a little Ibibios around towards the end. And Oron people. Maybe you have to make a distinction now, or is it the same? Ijaw, Biafra, and Igbo. Biafra, the real Biafra, the name Biafra, the geographical location Biafra, is Ijaw and a little bit Oron and a little bit Ibibio. Ndị be anyị egege ntị ife okwu ka o si bụ na onye ọbụla na-azọ ndị Igbo. Ndị Awụsa na-achọ isi na wee nwe ndị Igbo. Ndị Fulani chọọ isi na wee nwe ndị Igbo. Ndị Ijaw si na wa bụ ndị nwe ndị Igbo. Ndị Binia si na wee nke wee kachasị ya ewughede nwe si na wee nwe ndị Igbo. Ndị Yoruba na-asịkwa na wee nwe ndị Igbo. Onye ọbụla na-achọ isi na onye ọbụla na-ekwusi na wee nwe ndị Igbo. Ka ndị Ijaw nilu na mkpụlụ one. Ijaw nilu na mkpụlụ one asị na wa bụ ndị nwe ndị Igbo. Hey, Igbo. Ewu atagakwa anyị igu n'isi. Nke anyị na-eshikezikwe. Unu si fe ndakwopụ na amụmụ masị na ike agwụ ka mbụ elu unu nke kunobianụ. Mana nchọ iju ndị dị ọkpa anyị na-eso mni. Nchọ ijuwo ofu ajụjụ. Nchọ iju unu biko unu. Ka ndị ikpo ogudu nwe Igbo. Biko unu dokwu n'ugwa anyị. Ka ndị nwe enyi maka aka anyị na ụkwụ anyị n'isi anyị aga adokwopụ waji adụ anyị. Ndị Benin na-adụ anyị n'isi. Ndị Ijaw na-adụ anyị n'aka aka ekpe. Ishekiri na-adụ anyị n'aka nni. Ndị Awụsa na-adụ anyị n'ụkwụ nke ọzọ na-adụ anyị aga adọkapụ. Biko nudo gwanụ anyị onye anyị bụ. Anyị mari onye anyị bụ. Mana bịa sianụ anyị ya na comment section biko nu. Daalụ no shine. Ọ bụ n'idika subscribe to my YouTube channel biko subscribe. Ọ bụ n'idika so dey na YouTube biko so. Ọ bụ n'ihe so m na YouTube. Ịma nidia ifu video m na afofu. Meshi ndị Facebook do. Wezuzu. So m na YouTube. Ị ga na-afụ video m oge ọbụla drop wa. Azọkwa na ịgbate notification bell. Welonu m malamu. Ọkwa Ada Aniocha 101 ekwu. Ọ ikpọ m Ada Anioma 101.